Eze Chitoke, ekele m gị. Chi m bịa taa ọjị. Nna nna anyị ha bịa taa ọjị. Ala Nsụka Asado nekwa ọjị. Ala Igbo nekwa ọjị. A sị na onye wetara ọjị wetara ndụ. Mee ka anyị na-ata ọjị a ka anyị tata ọganihu, ka anyị tata arụ ike, ihe akụ akụ, ihe enwe n'ihe niile anyị eme nta ka ọ gaa n'anya ọfụma. Mee ka anyị na-afụ afụ ka ihe ọjọọ ọbụla emela anyị. Mee ndị ọjọọ afụkọghị anyị ma anyị eze afụkọ ha. Ma ha nọrọ n'ifu anyị nọ n'azụ, ma ha nọ n'azụ anyị nọ n'ifu. Ka ọ dị ndị Igbo niile mma mgbe onye anọghị, ka ọ dị anyị ncha mma. Ọ ya dịrị anyị na mma. Ise. Ọ gbara nọ nke nna nna anyị. Nwa Chinemelu. Ah. Nwa Chinemelu. Ọjị akara aka. Ọ ga-adịrị anyị na mma. Ọ ga-adịrị anyị ncha na mma. Sie.